Hold on now. What is the other one? Other signifying a beautiful for Sabala. Oh, what as I is simply as an animal song, upon a recording. Hey, oh, come, hey, while you go, Kada. Doctor, Doc, I just sprung it down. Oh, come on. Everyone are recording. Hey, wait, yeah. Family union, Patron, Obiano, Obasango did him. Before you do watching, no matter no. Hey, Walibe, Okada, Chiwoke, na Chimolo, Chiwoke, na Chimolo, Nyamagara. Oh, Nyamakwara can you?
Chairman no monna. Kai mebe di noji wabido na bakawan dobia. Boloji nasa. Opu. Kaiwa na Ochio Animas Chukwu abịa mee ka anyị dị ndụ tata. Anyị nọ na be Ezimora ichie nna ya bụ ndị jogoro ife. Onye na-akpọpụkwa ndị nọ n'ọnọdụ a nọ na ya ndị chigoro eze a nọ n'ọnọdụ jogoro ife. Na-akpọku eze a n'ọgọgụ udene, na-akpọku eze a na amaolu onye akpọrọ ọkpọ ibi ya, wee kpọkuo ndị niile dị ogori ihe n'ụmụ eze a, kpọkuo ihe niile dị ogori ihe n'ụmụ eze a ka ha bịa n'ọdị a. Na-akpọku esi obi kiri isi mmiri dị ogori ife ka ọ bịa n'ọdị a wee duo anyị, wee na-akpọku Chineke ka ọ bịa nọnyere anyị taata. Anyị na-ebido mmemme a nọrụ anyị merụọ ya n'isi onye ọ na-esi ebe o si ezitekwa ndị ọ rapụrụ ụlọ wee bebe ka ụkwụ amakpụ ya, wee na-asị na ọ ga-adị nwoke mma dịrị nwaanyị mma, wee na-asị na anyị niile bịara ebe a taata ifeọma ga-eme n'ezinụlọ onye niile. Ihe a na-esite na-etinye ebe a tupu ga-enye ha mmadụ kwuru mmanya na Jizọs Kraịst onye nwe anyị. Kingdom Namuru Adazi Nnukwu. Ufobi age grade ọ kara akara Ufobi. Akutobalo Betrand. Ka onye isi ụmụnna the salary mekwa nke the salary ibarigo Israel. Biko salary kara aka. Eze anaghị agwa ka ọ dị. Ihe anyị na-ekwu bụ ka ọ gbasara. Ọ gaghị atọ the data. Wawelugo. Na lo chairman ụmụ Ezana na Amolu. Tukwe. Chere mo chere de chere sama go bido nyomo ri ke boye ka mo hekele nu kana wala wala ko asoko. Tukwo kike. Nu kana bina nu wala na ko asoko. When can these also in the no one didn't can he had a man over? He had a man over. About more than others. If I never had others in Nnukwu, he had us Nnukwu never here. You never had no cook babu, or go to be taken. Zubano. Yano. As a chicken local, I could be a family and go. Osi wata je kapu yenye mlo shia kwaka. Ne kwa numudu boza ni na nyalugo. Oku nusiri oftari ano ihe a unu na tinye. Ayayo. Oge tika ka oge zeka kwa nka o. Ise. Ne kwa nunu nyeye Nnukwu chi. Biko yekwa na Nnukwu mbazo jije kuchi ya. Ndị ọrụ esi ndị mmadụ ha na-eri ya
enu na mmanụ na ogiri ojije si ya bụ ndị a sị na ọgaranya chi eze ọ naanị igba ego ka ọ na-emefu ọhụrụ nyere ya bụ ego mana ebe ọ na-echi eze unu ga-enyekwu ya igba ego kwughachi ihe niile ọ na-emefu na mmadụ kwuru mmaji ma ihe nna ya kacha bụ ndụ n'elu ndụ ọganihu n'elu ọganihu udo nke ezinụlọ udo na ọgụ nke ezinụlọ a sị onye tụnyere elu eze na-etukwo ọ ga-eri orie nke ụmụ ya ọ bụghị onye abịa n'aka ya kwụsị a sị na onye zeru ala ya rie ka nka eze ala izeru ala na ọya ka ijizi eze ala ị ga-eri ka nka onye ọgbachi agbachitaghị onye ọgbachi onye anya ọkụ egwutaghị ya emume anyị na-eme abalị asaa na asatọ a ga-eme ihe onye keri na akụnya na-ebi onye buru nke ọjọọ bịa ya chụrụ n'ụzọ chere ya ọ nabakwa ya so okwu ya na baba bịa onye dị nke ọma bịa ọbịa ya were ihe ọma na aba a sị na ndị bịara ebe a ụkwụ ha na-eji bịa ya ama mma nke ha jiji anaghị amụcha eze anazechi ozi hụọrọ ụmụ ya biko anyị ekwutewe okwu aka ndị gọrụ na-akọkacha ka anyị gọrọ ka o wee so okwu asị m anyị ga-adị ndụ zelu rie anyị rie nye ahụ mụrụ anyị n'ọkụ n'aha eze tupu oke abịa ọnara na mmụọ n'otu aka ka anyị ga-ekwukwa ihe anyị gọrọ n'ọhịa anyị ji mmanya ọkụ ekwu ihe anyị gọrọ n'ọjị a ka o mezuo n'aha Jizọs Kraịst bụ onye nwe ya. Ezana nanyelugo, ezana mdemetue, ezana nke ọ na-adị, ezana isi mmiri, na-adazi Nnukwu. Anyị na-asị adaalụ. Ezana eke ọ na-adị. Ezana nanyelugo. Ezana. Yes, ka anyị na-awa ọjọọ anyị maka full title man from Nneni. African girl kwa onye okwu nwanne tete bọọlụ nwanne isi nọrọ ọkụ ibi dogo sere ebe ọjọọ tere laịsị emi ya ka nje kweze kịta nnọtụ obere na anakwa m nne onye nke mbụ nwanne nwoke nwere ise dịka opinion ugo share do bia biko no kwa nam tro Mike ne yo look baba wala haya kwa so ka kwa bi wala no get to from the divine sisters and God run haya kwa no haya kwa mo bro Emeka Frank these are my colleagues Okay, no. What put your microphone? They just took off the light. So people, no. One other thing, I can check. Any area of right of the that right. Incidentally, I got not you mobile as we need to don't have Nnukwu in it. You are not going to do that and do more. After this occasion of 7 days now, France is anymore. So who going to have? Will you repeat after me? When you Ezana Nanyelugo. Ezana Udemeswe. Ezana Gonadi. Ezana Isimbili. Ezana Ndimoso. Okay, I said, mother, mother,
Just cover it. On the Union Bank, Nigeria PLC. Thank you very much. Yes, you know, today, if I did go 8th grade, my will not do ever. Yes, sir. A leader of tomorrow. Nnukwu clan Adazi no. Yes. Ndị na-ebe akịta nnukwu dị maka ma ejie dị maka nwa Chairman Abga Ward 1 Adazi Nnukwu, former Secretary General Ibadigo Age Grade, the man in charge of media Adazi Nnukwu,
Publicity Secretary. Publicity Secretary ATDO. Oh, Mundana Baneba. Thank you. Never more of family. No, never. I take a loan. When I see what I do, I'm going to do it with you. I'm going to yes. Adobe is there. No. Adobe is done. No. This is Rosu. You are welcome. Nnukwu. The star lady. The evergreen. The star lady. Thank you. Yes, Adazi. Thank you. Darling.
Otu obi age well. Amụrụ na mmadụ. Amụrụ na mmadụ nwetana. Amụrụ na mmadụ Adazi Nnukwu. Ofu ego na mmasana. Bikibu. Arizona. This was some good PLC. Is that the shimbiri? Hey, little mother. Is that a gonna yes, sir. I got your phone. Oh, yeah, well, the Santos, CEO Santos. Oh, yeah, well, a wonderful gentleman. Amen. Thank you very much, a beautiful woman. Led by the able lady, Nekis. Nando, you can see the beautiful. Oh yeah, what are you, Christmas? You can see the beautiful ladies and beautiful women. You are welcome. The Nekis. No. Hey, that doesn't do. They're happy. We are happy. Yes, okay. Neki, you must get the 12 hours. If you get up, I will go to you. You beat that me. Special people Appreciate them. Ana m ekele unu. Ana m asị na ụkwụ unu ji dị ebe a nke unu ga-eji na-aga. Ndị niile zọrọ akpa ebe a. Chineke ga-eme famili nke na-esi n'osi. Ihe ọma ga-emere unu. Ada eze ana ka echi. And eze ana na-ekwu okwu ọ na-eme eme. Etu anyị si kwuo ka ọ ga-esi. Praise the Lord, well, group photograph.
Ezanu demezue. Ezanu demezue. Ezanu ngona adi. Ezanu ngona adi. Ezanu isimbiri. Ezanu isimbiri. Ezanu ndi wozo na adi. Ezanu ndi wozo. Odi wozo fọrọ. So ana m ekele gị na Chineke onye uwe n'ọnọdụ a ọ ga-ewuwesi ike dịka okwu ọ dị. Ana m ekele Chineke n'isi gị ọ ga na-echekwa ọpụpụ na mmata na-enyere gị aka n'ihe niile nke ihe ụbọchị nke taa ịbanyekwa n'ọnọdụ a o nweghị ihe karịrị Chukwu ga-eji ikue niile kpuchite gị n'ezinụlọ n'aha Jizọs. Thank you, Brother Ma Obiaso, the Chairman Harvest and Bazaar Committee, St. Joseph the Walker Parish. Ema, ana m ekele gị mụ na gị dị na mma ọ mmadụ na-ekwu eziokwu iwu na-akwụ aka ya ọtọ wee sị na Chukwu ya gozie gọzie ezinụlọ gị ebe isi weta ihe iji na-enye m Chukwu ga-enyekwa gị mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Daalụ. Okay, just hold it. I'm a Nnukwu. Permit me to welcome the MD, Top Class Microfinance Bank Limited. Obia, making it celebrate with this beautiful family. I am not again no. Yeah, welcome, sir. You go microphone, it was half, it was half. Okay, you repeat after me. The title name is about four title name. You repeat after me. Thank you very much. Now you are going to take, you are qualified to take one big cola nut, so that when you reach home, you tell your people where you go. You see, what we are doing here is a journey of 7 days. Today is the 3rd day. We have more 4 days to go. This man will continue to slaughter cows every day here. Cows, not only one. The slaughter cows we continue to eat, enjoy ourselves. And that is exactly what we are doing. So you are wishing him well, right? Yes. Let's another you go. He asked me to appreciate you for being here today. And I think you got here for the hottest month. Thank you. MD, thank you. Thank you very much. May I tell you, Lord, in Jesus' name. Thank you. MD, my cultural member, thank you. What you give me, what you come here today, God will continue to bless and your family through Jesus Christ. Yes, sir. On behalf of the good people of Adazi Nnukwu. So go to ya one of them ya Japan go this one ya Amezike Kokono. Also go to get to ya back. Ojo go ni ha. Esa na nnelugo. Esa na ndị ọzọ. Esa na udomezue. Esa na isi mmiri gba gburugburu na-adasi ana. Adazi Nnukwu. Esa igbu nnukwu asa. Ihe a dị ka esi na-eji ada agwụ agwụ. Ogologo ndụ na-arụ isi ike. Gị na ezinụlọ ya. Na-etika nka. Chineke ga-anọnyere gị na-amara gị ụzọ. Gị na ezinụlọ ya. N'aha Jizọs. Amen.
as a Lion of National Ambassador. Readers of Tomorrow, first one of Nigeria. National Ambassador. National Ambassador. National Ambassador. Leaders of Tomorrow. He gave to you National Ambassador. Hello. Ezani Nairugo. Ezani Simbiri. Ezani Simbiri. Ezani Demezwe. Ezani Demezwe. Ezani ndị ọzọ na-adazi n'ugwu. Ezani ndị ọzọ na-adazi n'ugwu. Gburugburu. Ọnwa na-eti eti. Ambassador na-ekene gị n'oge na-ege. Anyị nwere ịbụ onye echichi, onye mmemme si nso ụwa. Onye ka anyị wee sị na mma rapụnyere mma mmiri na metụta wee bịa sị ka bịa nọrọ gị. Asị m n'oge na-ege. Thank you. Ambassador. National Ambassador of Leaders of Tomorrow. N'ọnụ ya bịa, ka wee kwuo ihe chọrọ ikwu. Ebe ndị ọzọ nọ n'ụlọ na-abịa n'ụzọ. O were nọkwara ọjọọ. Unu ya ala n'obi na-echefa anya na-eri ụlọ mkpụrụ. Fabịazịa ka direct ya na-eburu n'ebe a ka edobere ụlọ eche mana nto ịma onye n'ime apụchi ya kụrụ elu eche n'ọnụgodu n'obi ka edozi ọrụ ụlọ alụsị mgbe akpọpụrụ ụlọ. National Ambassador. Ife na-ede ebe a ọ nke kategori nọ ka ị ga-eri. Kategori gị na abacha taa abacha. Eza no Demezwe. Tubi hapa. Ọsọ ndị ọzọ ka ịma. Franco anyị ga-anabata nna ochie. Eza na nna ya Ochie Eza na nna ya lugo. Eza na Udemezwe. Eza na Ngọnadị. Eza na isi mmiri. Eza na ndị ọzọ na-adazi Nnukwu. The Star Lady. Evergreen. Thank you. Nna ochie. Limanugo dala. Limanugo bịa. Ndị kọndọktọ bịa ntụtụgo ego. Chivo Orugo. N'Ifideduno. Onye nọ na tebụl kịta. Letu ka na-akpọlọgo. Eza na nna ya erugo. Eza na Udemezwe. Eza na Udemezwe. Eza na Ngọnadị. Eza na isi mmiri. Eza na ndị nwe ọzọ. Thank you. Congratulations. Maja, akọba m ya na ị ga-abịa. Mana okwu iji bịa ga-aka nke ihe. Ihe ọma na-eme gị n'ezinụlọ. Chukwu ya agọzi gị. Ebe isi gote iti ihe ga-enye gị amaghị kwuru mmanya na Jizọs Kraịst gọrọ ya. The Secretary General Adazi. United Adazi Association, the man from Nnukwu Kingdom. Yes. Obiagoko Kene, Eza na nna ya erugo. The former PRO. Watu onye aba. Eza na nna ya. Eza na Udemezwe. Eza na Ngọnadị. Eza na isi mmiri. Eza na ndị nwe ọzọ. Ahịa isi mmiri ka eti akpatiri bịa. Akpakọtọrọ n'uche. Ọgbaka ihe eze ka nka nwanne. Ezigbo ọdịnihu. Esi ebe ụlọ onye bịa. Ka abịa ka ekele unu. This great achievement. It wasn't easy.
Mbata icheche na hibe. Icheche na kweza. Atụmatụ mmanya na ya wee sị na ọbụrụ bara ebe a ofe ọma ka ọ bụ ga-agọzi ndị ezinụlọ ọ ga-enwere ndị ụlọ na famili na nwaanyị na-eme wee sị na Chineke okwu njigasị ibe ya sị na Chineke bụ ike niile ga-agọzi ndị ezinụlọ n'afọ Jizọs Kraịst bụ ya na Amen. That is our level of heart. Okay, I'm a double. The ball of family now, no. Yes. So I say, ọkwa nke na-abịa na Chukwu ga-anọnyere gị dịka echike ya nka n'ogologo eze na isi ike. Mekwara adasị ihe a na-atụ anya n'aka gị. Anyị na-asị ka Chukwu na-apụla ya ife niile nchekwabe gị. Manyekwara gị mma n'ọrụ gị. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Agbata obi nke ahụ agbata obi na-adị mma. Aresus anyị na-arị n'ụwa agbata obi anyị dịgide na mma ruo taa. Ị mere ọfụma. Ebe isi ka Chukwu ya gozie ezinụlọ m. Daalụ. A na-ebe a ka elu ụlọ. Yes, the evergreen. Nnukwu evergreen, the salary. Underwear and Adiza. Ifadigo is No. Ọkụ egwu unu ya gbada ihe ahụ ma ọgụ ndị ego dị aka ego ha unu ya ọgbaba egwu kama unu tụọ ya aba bebi tatami o nwere ọzọ taịtụl afọ ọzọ taịtụl na anọ emechi owolo tụkwa aka ọ na eza na nna ya elugo eza na udemezue eza na ngọ na-adị eza na isi mmiri Ezana ndị ọzọ. The evergreen. The salady. So continue. Let us hear you. Anyị na-asị ka Chineke gọzie ha ọzọ ha
Ngwa. Akabati. Ngwa meya college. Ngwa. Eza ni simbili. Fadigo. Otu ngwa ndị mmadụ chere egwu na ụwa anyị. Ndị wesi n'oge ọ ya duru n'ụwa. Ọ ya duru n'ụwa. Ọ ga-adụ uru mmadụ tutu duru mmadụ na-eyi n'ụmụ na mgbede. Fadigo ga na-aga n'iru. Ifeọma ga na-emerụ ndị Fadigo. N'afọ Jizọs Kraịst bụ onye nwe. Never green. Oke na ndị ọgbụrụ. Ọ na-agbakọja ọ ịbara ịkọ. Fadigo mma mmanụ. Fadigo mma mmanụ. Fadigo mma mmanụ. Obi m saa aṅụrị. O tere ntinye n'anya ụlọ. Adị m bịara hazi m bịara ebe a. Abala igwu na-eme nkwụ na eme ka isi ike. Thank you very much. Ngwa group photograph. Ụmụ anyị Fadigo gwa ụmụ na aka ese foto. Nnukwu. Let us hear now. You are welcome. Para
the stage of Professor of Medicine, Professor Nnukwu, and gentlemen, I told you, there's nothing done. There is a lot of chief Nestor is a choir. Iron money. Iron money. You're welcome. No. Nnukwu.
The iron money. Ego chala. Betrand down the road. That is all of it. No. Ogbalu, how do we pass that? Ogbalu now. Ogbalu. You can theater. Let us say that. Near microphone. There you go. Thank you very much. God bless you. Chief Okanu na Batete na Nnukwu na Agbaja na Obo Abishen Diego. Ofiba eza simbili eza na ozo nke bịara awụrụ na ịbụ outsiders.
Agora a gente aí qualhar. Logo como na Isalafa. That's it, congratulations. You can't go at the lame. You can so I may say about where they got the secret. Nwanne m bịa atụwa ha n'anya ọwa anyị niile na-eme ihe a na-eme wee si na ekwuru si wee weta ihe a wee na-asọpọtụ m Chukwu ya ụlọ mmaji kwuru mmaji n'aha Jizọs daalụ Ọkanume family na-abata ebe ọhụrụ na tebụl ya ka okele eze ala nna ya lugo anyị na-atụba nnọọ olugbo ọjị Yes, Chibuzo also CYOB. What they can do 1 year working. I'm at the work. See me. I got water. 7 good days. So now you have another educated crusade. Naturally, for his secretary level. You get a now mucho one mighty one tallest one gonna go Alaba